Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ. Ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe Nkechi siri na mpio ikuku wee hụ na ọ bụ Chinwe. O wee mepee ụzọ jụọ ya ihe butere ya be ya. Chinwe weturu obi ala wee rịọ ya mgbaghara. Nkechi nabatara ya ọzọ wee gwa ya ka ọ ghara ịkpa ụdị agwa ahụ ọzọ. Ọ na-abụ onye lachaa, apa ya anaghị ala. Chinwe kọrọ Nkechi na ihe bụ nsogbu ya butere ya n'ụlọ ya bụ na di ya na-achọ ịlụkpo ya nwaanyị n'aka ọkụ. O kwuru sị na ọ bụrụ na ya gba nkịtị na-ekwughị okwu, Ejike ga-alụbata nwaanyị ọzọ ahụ ma chụpụ ya n'ụlọ, maka na ọ na-abụ alụta agbọghọ achụpụ agadi. Ka Chinwe kọchara Nkechi ihe bụ mkpa ya, Nkechi jụrụ ya ihe bụ ebumnuche ya, n'ihi na ọ bụ onye kwuo uche ya, amara ebe a ga-esi nyere ya aka. Chinwe gwara Nkechi na ya chọrọ ka ha abụọ gaa na nke ọkagbuo gaa weta ọgwụ ga-eme ka di ya hụ ya n'anya nke ukwuu ma wepụ anya n'ebe ụmụ nwaanyị ndị ọzọ nọ. Ka Chinwe kwuchara uche ya, Nkechi mere ka onye nsogbu Chinwe na-ewute nke ukwuu. Ọ gwara ya na ha agaghị eje na nke ọkagbuo ọzọ, na ebe ha ga-aga bụ na nke dibịa a na-akpọ Egbekenyi. Nkechi kọrọ Chinwe na nwoke ahụ enweghị onye dibịa ka ya n'Ọnịcha, n'ihi na ọ dị n'Igbo dịkwa na Bekee. N'ikpeazụ, Nkechi gwara Chinwe ka o nye ya ego n'ihi na ọ chọrọ ịga hụ enyi ya nwaanyị bi n'akụkụ be Egbekenyi ha. Ọ gwara ya na Egbekenyi maara onye ya bụ, wee gwa Chinwe na ọ ga-aka mma inye ya ego ahụ ka ya wetara ya ọgwụ mgbe ya na-alọta, maka na ya chọrọ ịga hụ mmadụ ebe ahụ. Chinwe nyere Nkechi ego ahụ wee gwa ya ka o wetara ya ọgwụ ma ọ na-alọta. Ndewonu.